Mba na-agba ịkwalite ọdịmma nke ụmụaka kachasị ndị na-achị n'ụlọ akwụkwọ dị iche iche ka ha nwee ezi mgbazinye ihe gbasatara ọchịchị na ịkụnyezi mkpụrụ dị mma. Post Primary School Service Commission PPSSC na ndị Anambra State Universal Basic Education Board ASUBEB ejikọta aka ọnụ chịkọba ọgbakọ ọzụzụ n'ụdị pụrụ nnukwu iche maka ndị a họpụtara n'ụlọ akwụkwọ ka ha were ọkwa ọchịchị dị iche iche bụ ụmụ akwụkwọ ma ụlọ akwụkwọ nke gọọmenti ma ụlọ akwụkwọ na-abụrọ nke gọọmenti na Anambra Steeti. Ya bụ ọgbakọ bụ nke mere na Amide Secondary School Army Barracks Onitsha. Ọ dọtara ma ndị nchekwa directors ndị ngalaba dị iche iche bụ ndị isi na ndị nlekọta ụlọ akwụkwọ sekọndịrị dị iche iche si na nke gọọmenti ma nke ndị ụka. Feto onye ma uche wetara anyị akụkọ a. N'okwu ya, onye isi PPSSC Prọfesọ Nkechi Ikediugwu kwuru na nzukọ ọzụzụ ndu a bụ iji kụziere ndị prefect ọhụrụ a otu ha ga-esi arụ ọrụ ha. Prọfesọ Ikediugwu gwakwara ndị nchekwa ụlọ akwụkwọ ka ha gaa n'iru ilekọta omume ndị prefect a ma dụọ ha ọdụ mgbe ha mehiere. Ha mụtago ihe a ga na-eme wee na-alụ ọrụ a enyelụfa ka ha jisi ike na-alụ ya n'obi ọma, ka ha jisikwa ike na-edu ndị obele na-edu ha ọfụma. N'aka nke ya, onye isi ASUBEB Dọkịta Vera Nwadinobi kwuru na nzukọ ndu a ga-enyere ndị prefect ọhụrụ a ghọta ihe ndu pụtara n'ezie. Ọ gwakwara ha ka ha ghara ịkpa oke ma ọ bụ ịkpa ike n'ime ụlọ akwụkwọ kama ka ha gosi ebere na ezi omume n'ọrụ ha. Ọ bụrụgodu na onye si obodo ọzọ wee bịa na-agụ na Anambra ka fa kpọkọta fa ọnụ welufa dịka ụmụnne exam malpractice abatakwana n'ife ọbụla fa na-eme. Mgbe ha na-agwa ABS okwu, onye senior prefect nke Amide Secondary School bụ Maazị Kingsley Emesie na onye senior prefect nke Anglican Girls Grammar School Nwaada Chidimma Chukwuka kwere nkwa na ha ga-esochi iwu na usoro edebere maka omume ndị prefect site na Onitsha. Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.